The chief executive of the Soviet Union, in Podo Gubere, on your way, that don't know what's in time. Buere, what can I wine never in your yellow below that? Chineke na Chineke. I don't know what's in time. Yeah, I know more. What will be? And when Paparita is your food, we don't put that. He had questioned today. Chineke na Chineke. The Tanya, Omolono, Ganana, and Buer. Many what did you want? But then I tell you, what? Make no one what did you get? He had nothing about Candido. And we wait to hear when I have a deal of the have a deal of a man, have a DG, a two-zero body, or every DG. When I asked for the time, yeah, the glorious. Yeah, the glorious. He didn't give no time. Probably a water. In Kenya, 1.5 each no super loser. When we again, we got there. He gave you over that. It's not our healthy nation, a dynamic nation, a progressive nation. When you are not no mission, make our promotion. We don't know what then I tell my one of my meeting. I need to go and I am back. What can I mind about that? When you want to have to be and why they listen, must know what's in that. Or what's in that. Or what's in Bokurin? A jungle. When you want for 0 nominal. Why can I say about what's in that? I didn't go in any for the robot. What is way they bought to do? That I put it on. I want to be now Jesus Christ. Anyway, thank you so much. Let's back. Monday, Calano, Donazia, Monday, not go here. Organization now, World Igbo Congress. World Igbo Congress, because we are for the Ghana say Apex Igbo organization. Yeah, Njikon Igbo, none of compared with others. You can't say in the diaspora. Nyandi no versi Obodo Igbo. Obodo Ibinia, ndị ọcha na-aga sị atụgere nke fa na-akpọ football.
o nwere nke a na-akpọ touchdown. Touchdown bụ mgbe anyị enye goal nke na-abịa emesịa ọbụla 7 points. Touchdown bụ ife anyị bịara ka anyị tọchịa down na be anyị na ọ bụrụ ọsọ na diaspora ka anyị na-ekwu anyị na-ekwu. So touchdown ka anyị bịa ife a and na-asị na ọ na-abụ anyụkọ nwa milion ọgba ọfụfụ ncha na mmiri ime enyi etu a ife ụfụfụ na anyị bụrụ ncha unu bụ mmiri ọgụ ose dị ifu gị emezi aka etu a ncha ndị Igbo agba ezigbo ya World Igbo Congress ebidolie 1994 mgbe ebido nwere Constitutional Conference eme na Abuja a na-ekwu ọtụtụ ibe Abacha na ndị otu abịa ka Egalisia steeti gbuchalụ ya World Igbo Congress wee bido asịkwe na anyị ga-ebido ife a na-akpọ lobbying ma diplomacy ya na ofesi ịma na anyị abụrụ a nation bụ ndị Igbo by definition of ife a nation bụ mana anyị kwesịrị anyị pụta ebe a dị anya ekwu okwu ama na ndị apụtago onye agbata anyị wee sị na ebe ọnụ na-eru n'okwu fedịka United Nations anyị ruo ebe afọ anyị ewere oche wee nụọ ọgụ anyị wee nweta oche n'ebe a so ọ na-ada na United Nations anyị na-eje mana anyị nwezi ike ya Europe somalọdọ na ebe a etu a ka ndị ọzọ nọ na mmụọgụ ndị Igbo emenya atụtụ anyị ebulie n'ụba jewe New York jewe Geneva alụsịba ndị Igbo abịakwanụ otegunu mebere anyị. That was way back in 1994. I will see you mgbe a wee na-aga n'elu na-abịa ma nke emekwa dị national confab emedere time anyị nọkwa ya. So I will mesie at some point I say na ndị be anyị egburu ọ ndị emerụsị arụ n'oge ọgụ Biafra na ọtụtụ iwe ka nọkwa na-akpaghalị iwe dịka na Oji River. I was na anyị ga-eme gịnị anyị ga-enyelụ fa aka anyị ji ebe bido one factory ịghọtago factory a ịmago nke ibe Nigeria si aga ọ da-agasị n'iru kịta mana o nwekwa anyị ji ebe pụọ ife ga-ezo ha ya ka anyị na-esi anya wee na-asị kpọwa ndị be anyị ndị bụkwa na-ewepụta policies na ụlọ ọgwụ niile dị n'obodo oyibo ije kansụl ọgwụ na ụlọ ọgwụ ibu n'ebe anya nyocha ị ga-afụ onye Igbo ya ya anyị nwee ndị liwara anya ndị liwa anya na-emenya bụ ife na-eme eti ya nekwe na ofu n'ime ka ọ na-aga na anya ka obibi maka ife a awesị mba na anyị ga-adịkwa na specialty hospital anyị kwuo onye regional medical center of excellence so na onye ọrịa ma ebe ọbụla ọ nọ ya bịa n'ala Igbo ọ gawa ebe ahụ ebe ọbụla ọ nọ ya bụ onye ebe na-abụrụ ala Igbo ndị anyị na ha bidebe ma ọ bụ ndị Awụsa ma ndị Yoruba ma abịaba anyị emegide onwe ndị na-elekọta n'ọka na-edesiwa na-etinye ego na ọgụ esebe ya the economics ọ ga-eji the benefit ọ ga-ewetara anyị dị ọtụtụ onye bụ ife anyị ji ewe ife ha iwe sepụtụkwa aka na Naịjirịa etu anyị si eje dị India anyị tupu anyị si eje ma ndị ma medical sector ọmụba na-akpọ raya ebe a ga-esesi ndị nọọsụ ma ndị ọzọ a na-emebi nwetara ife ha ibe ndị India na-emekwa nwetara ya ji ebe n'ihu fọ ime otu esi ndị gogo India anyị nwejekwa ndị steeti ebe ndị ọzọ gbanwe ha bịaba ọba pleti landịba n'Owerri landịba n'Enugu landịba n'Nsukka Ndipo kelele kwezonu aga m ebido anyị nọ na Nigeria anyị ga-akwanyere ndị Nigeria a ga-enwe national anthem
bido ka m kelee nwoke na nwaanyị fere ụgbọelu gbaa moto ala bata here. Deputy Senate President of Nigeria. Onye na-abata ife a bụ ike ọha ndị Igbo. Ike ọha ndị Igbo. The Deputy Senate President. Ike Ekweremadu. Dịka anyị na-eje mba, ya na ndị otu enyi wee bata. Distinguished, I am an intellectual for the federal government of Nigeria and your for the national anthem. Ndị anyị kwesịrị ịmụ ihe taa mụ na ha kpara nkata onweghị anybody nọ na that brochure etiri aha ya na ya without getting his express consent and permission. Ana m atụ anya na ha ga-abịa taa. Ọ bụrụ na ha abịaghị igwe ezuole Deputy Senate President anyị, the senator who is the chair of the Southeast Caucus in the Senate is here. He also is the chair of the Senate Committee on Power. He is here. Governor Peter Obi, no, on his way, he called me a few minutes ago. Governor na Enugu State, Oranje Naba, since I state there the tithes. But we are gathered here today, I can leave. No one here, we're a very big fat envelope. Yes, you can take a idea in Iraq, who go to Korea. Buko Kambu resume Obi the Motor. Emona Mother Boa, Nana Senator and Ocha. Mbo ha na-agba ka ndị Igbo dịka ndị nwere mmadụ eji m aka nụnụ na-ama maka ya. Anọ m n'obodo oyibo, the Deputy Senate President. Anyị amabeghị ka o si wụrụ Deputy Senate President n'ọkụ na-ere na National Assembly. Unu ga na-ekele ya o. Onye nwere mmadụ achọrọ m ka m kọwaa ka unu ghọta. Senator Baribe unu ahụ na ka o siri gbalị ya leba anya n'ihe gbasara IPOB. Nwanne anyị nwoke eji na jail after enye very stringent conditions. Senator Baribe ọgwabeghị ihe o mere put that thing together. Buko kelenia. Professor Tim Ward na attorney Tony Nadi ekele gadịrị wedu na mbụrụ na-agba maka ndị Igbo. Ụmụnne m na ụmụnna m nọ bịa onye shiri ka o shiri ya sere ndewonu. So ihe anyị jiri gbakọ ọhịa taa bụ onye ụlọ ya na-agba ọkụ anaghị ahapụ ya na-achị oke. Ka m nọ n'ikwu okwu ahụ on May 27, 1967, for one, create states. Here to create a state
can make sure na ebuchiri ndị Igbo ụkwụ na aka maka ihe gbasara Biafra. On the 30th of May, onye isi anyị na-ekwu Ojukwu nyanye Igbo nyanye m declare Biafra. 27th of May, for every Igbo person, a very sore day for us. Because all the Agano is Bujan Punaga. Our Mongolia Igbo question here at Taiwan Bankata, Hafia, get celebrating states, created other places. We don't have a country in here. Only to the Bukol, the line and agenda, I Bromaka, Igbo unity. Create states. Yeah, states here. There are many people who are not here. Then I because Indiana was state, you had the chairman. State in the court, had the chairman. But the way that you got state in there, I think Baga. So I drop on your Tiguche, Gucci. Nahaga Patude, and Hebasara unity. So Hebasara, Umunai Woke Tora, Kalikawara, Unugetinon, Lupa, Camera, Murutaka, Shime, Nigeria, you may accommodate. Among Nanamaka, the friend, and the Kumatia. Tienania, Makawa that now, made that referendum. Now, Vigo. Ndekwe say, can you in Nigeria with modifications? Over the majority will do that. But over the majority Simba, Una Baliala, or different work. I guess you can ask. Here to the case state, by the way. Oh, it's in your bar, Nime Annie. Na ndị boss anyị but oge rule mgbe nche na ndị boss anyị ma ndị na North Central ma South o wele ha anya na ndị ugwu anaghị work for their interest. Kedu ha ga-eme itinye bridge a kpọkọta ha anyị na ha bụ n'ụdị ofu ebe na-achọ ihe a chọrọ na Nigeria. Ihe a wụ ụfọdụ ihe nchọrọ onye nwoke na nwaanyị nọ hịa taa tinye uche na ya ka anyị mara ihe anyị ga-agbapụta maka ya. Ihe anyị bịara hịa wee jamboree owo jamboree. Anyị ga-anọ in panels. Each panel will be given an assignment. You will come up with a reasonable resolution item, actionable item. Anyị for here lawa anyị amara that anyị na ndị nọ na Nigeria na work in tandem. I'm an executive director. I'm going to make a World Igbo Congress. I don't know what Nandigo, no outside, I will have some worker. March 19, 2015. I know in America. After I know what you here, the state secretary of state in America, there are men Nobuda. The election that was just barely 6 weeks away. We didn't like it. So what Igbo Congress sent Remua, the executive director, and a few other people, and they seek here sports. Now US Congress, they make a presentation on behalf of the people. Na ndị Igbo obi nọdị otu onye nwere ozi ọ na-ezi anyị na-akwụ tax n'obodo ahụ. Many of us will dual citizenship. I'm an authority just like the Jews or other people. Unu zi anyị ozi buko anyị nwere ike wedu ozi ebe nwere ike ịdị na-arụ maka ndị Igbo. Anyị nwere seat na UN Social and Economic Council. I build the relationships there. Hende ka anyị ga-like ka oruo adị maka development adị. So unu jishike unu gbalịcha onwe ebe anyị ga-eje ma na-enwe ha relationship with mba ndị ọzọ.
You don't need to remanufacture the wheel or reinvent it. I know here already. I can do lose it. You get what? Ndị ọjọọ abịala biko ndị ọchịchị mụ na ha nọ na tebụl ana m anụ ụlọ ike ịbụ nọ na ndị Igbo ewechila ọjị ụlọ mma mmadụ ndị Igbo nọ nga Mama ndị Anambra na-asụ nkenye iche ndị abụrụ m onye ngwa dịka anyị ji asị mma mmanụ ọjọọ mmekpa ahụ jụọ ba ndị Igbo nwere mbụ amalụta gị ji aka ije ọjị ekwunu gara dọmezi unu chụtụrụ ntakịrị ụka ọ bụrụ na ọ dị ndị unu nwere nga na mbụ ndị otu unu enyewa ọjị wee nye ndị ugwe karịa ọjị nye ọjị ededuru anya ka ọ gaghị ga-adị ọ ga-abụ nga mmekpa ahụ ndị gboo dome enyela akwụkwọ ahụ ya dị gatakwa bịa gagharịa picha ọzọ ọ ma kwụsịkwanụ ngana abịata ọbụla jo afụrụ m ịdịbe lee ma ọ dị onye ọdị ga-ekpọ nye ọjị ihe ụzọ ka ọ gatara anyị nọ n'Enugu ọ gatara Enugu ya gaa Anambra gaa Imo gaa Abịa gaa Ebonyi ọ lọta toke ebe metere onye isi anyị onye bunyere m ọjị a bụ Dr. Mrs. Hold up. To one of our hosts in the States, Buko, if ever have again, it's a commissioner, right? Buko, Alaji Bunyo, over here. Anambra State. Onye Anambra nọ ebe a. Onye Anambra. Ma bịa. Anapụta na abụ unu. Ebe anyị agbagokwana m aka n'afa unu. Ọjị ndị n'aka iwe a bụ ọjị ndị Anambra ka ogwe ụlọ anya. Emesịsị anyị ezu na anyị agha atọrọkwali ọgbọ anyị ezu outside palọ ka a ga-esi wee nye ya. Ndị Anambra ekene m unu. Onye Imo n'ebe? Onwe onye Imo n'ebe a? Dr. Kichukwu Agụwa. Aga m eje ọjị a enyi ya ma senior brother nọ ga-abịakwute ọbịa ndị Igbo ndewodo ndị Igbo. Onye mere gị n'aka o nwere onye abịa ọzọ n'ebe a gwa bịawa ọsịsọ gwa were ọjị n'aha ndị abịa ga-ekele ụmụnna
I work on one time problem, just come here. So you can open you. What was it? Down of your work, Oye boy le ba we ya kelu de boy na buku agi ga je so fa ande boy bu oye boy le ba okay owo ya ga ga we re ngwani sinato we re de ndabia de boy the one year point. Okay. What another one? Don't I got to see the party book? Is your mama going to have? They can say one more. I got them walking around the one. When it's young, I'm going to get our lodge. If they can make a gaurone. Anyone ha na Nigeria Magorelu Maguruburi Bonile Akoti Ogumakoga Abia so the Canadians say Bogo Atopuru Atopako and Atoplan and Laka. What can Ibu mama, mama, what you be together? What you be naked? Where are they? Where are they never? Where can the Bible go on? See man and accord. Make it able. I don't know that I can one. I don't know that I can one. Some of you in the name and I need to say, Sasha, what's the email? I got Oji agachana ụzọ ọ na-aga ọjị ọnọchi ọjị anyị ji ekele otu onye chiri gbata ụzọ dị ihe nwe n'ụzọ Dr. Kaba atachara ọjị bụkwa olu bụrụ ọjị a ga-enye ka ndị mmadụ nweta but the program has to go on ndị a nọ onye isi anyị ekwugwo ụfọdụ n'ime na ya na ha kpara nkata na ha sịrị ha na-abịa mana ka m gwakwa unu ndị ahụ onye nke mbụ anyị na-atụ anya ya ọrụgodu nọ ya na otu miniti ma miniti abụọ bụ His Excellency Gọvanọ Ifeanyi Ugwuanyi. Ike ọha ga-eburu anyị ụzọ ogene. Ike ọha ga-eburu anyị ụzọ ogene. Senator Barry na ndị otu ya nọ na Senate gbakọ gbaa izu ewee du ya jere ọfụsa nga ọgawa nga mana ọfụsa nga so ọfụsa ibe ndị ọzọ ewechi ibe mana Abarịbe jere ya kpọpụta nwanne anyị nwoke ya anyị na-abịa ka ọ gwa anyị okwu ndị isi ụmụnne m na ụmụnna mmadụ na-achọ
airport icon, Mazamba na Kota engineer na ngono dira nyozi. Una okucho kwa game kuli pozo. No kama ebuzo sino kama apo. Utasema polia ka yawa kwa zio no nyobu nobi. Almekele magnile na nyuku Professor Wala na any work Tony only lower Niger Congress I naga look at na Facebook lower na WhatsApp among people Ibo keleno mamano keleno the World Igbo Congress she alabeke pada kambuzo foru no to akoko I barana National Assembly I am senator for the first time na July of 2007 One na Senate of the Federal Republic from 1999 to 2007. Here every 2 years, Achuponi Bonoga Uroni was to So by the time we got to 2007, Anemwela Dibisi, coming from every state, were Senate President. Why did I hope that one night walking? Ike Kuramada, deputies and in BDP, zone positions. Oh, Grande Grabia Joan and Bound said, oh, no, not talking with deputies president, Unubiaka, I got Doshia. And I began laying here and I said, no, they give my board meeting. So that this will be the end of Ndibo fighting a government. All Yemuno they hold that for 2 times. By 2011, and you put it at a wake up press conference before those not from other states. Amaraga say, Nana Portala one night working on a lot. So you will make agent Igbo na so n'ihi na ihe anyị na-ahụ n'ala Nigeria wụ ebilie eweregi werezo against your brother. Joe na ndị World Igbo agụmarị unu na wee ihe a ga-asịwo ihe eji ndị Igbo taa n'ala Nigeria na ọwụ ịdị n'otu anyị adịghị n'otu n'ihi na ị ga-achọtarịrị otu onye ka ekwe sị ka akpọpụta ka emebishie ihe ndị Igbo na-eme otu unu na-apụtara jikọta onwe unu sị unu na-abịa agụmarị unu sị ọ bụrụ na mmadụ bịa kọọ unu ọnụ ma ọ sị na unu amaghị ihe unu na-eme unu kwe ihe dị mkpa wụ ka a na-aga n'ihu n'ihi na ndị ga-eme ka ele ma ihe a ga-adị mma a ga-adịrịrị ya a na-achọtarịrị na nke ọbụla ihe ọzọ wụ anyị nọ na Naịjirịa anyị apụtabeghị na Naịjirịa ọ Tony ka m na-akwa nke a n'ihi na Naịjirịa nwere constitution awụkwanụ m senator by virtue of that constitution. One man would the head of amendment of that constitution. Now, constitution of Nigeria, there is nothing like referendum. Only just I got mentioned music, I just go vote, don't get job, don't get job, no, or they there. Only don't get job there. I am na 2014, I think. Ike
na ndị otu ya na anyị niile nọ na National Assembly emete ya sị ka eti referendum so that onye ọbụla chọrọ ịpụ ya agachi from that one. Nwanne anyị nwoke Goodluck Jonathan anyị apụọla gaa kụba otu ihe n'ime constitution ahụ anyị chenjiri and ihe anyị kụbara wụ na anyị kpebie onwekwa onye ọzọ n'idiri signature a ga-eji eme ka ọ dị into effect. In other words, anyị achọghị ka otu onye wepụ ihe mmadụ niile na-ekpebiela. Ọ nọrọ na nga ahụ. Ọ bụ otu nwanne anyị nwoke, otu lawyer na Lagos, ọ bụ onye Igbo, onye bụ ụzọ gaa court si Goodluck ma ọ saịnịla na constitution ekwe ka ọ gaa ụda ma ọ nọ saịnị. Anyị abịa ghọọkwa ghụrụ, ọ pụta ya Goodluck ekwe saịnị ya. Ọ saịnịchaala, ha abịa chetasị he na ihe agaghị adị mma. Attorney General nọ mgbe ahụ eweghachi si ya ha eme tipex aha Goodluck. Say that not signing it. And I said, yeah, your original copy. Because I'm an Altipex came till today. It wouldn't have been that original copy. Now, she can make photocopy with her. I say, I'm back. And I say, okay, I was got caught. I got one. Hey, the National Assembly, one million got caught. All one Goodluck. All 190. All time, you know, law back to 1999 as amended without anything. I don't know he married this same constitution. Scenario. Kunyaka. Ni no the House of Assembly. Ni na National Assembly and House of Assembly we must work together under the constitution. He will that a new amendment. I remember the same amendment I made before. Tipa henda ni inside. Ni na ge lugar. Iye ndị na-achị Nigeria ga-eme ga-awụrịrị ha ga-asị unu chọrọ referendum unu ga-eji agbapụ ọnọnọ na constitution so ka ihe unu ga-eme so ya ọwụrụ aida anyị bido ga lụọ ọ anyị asị ka anyị hapụwa ka anyị nọrọ anyị nọ anyị achọkwana ịnọ otu anyị nọ ihe mere ji anyị achọghị ịnọ otu anyị nọ ugbu a wụ na ndị nwere atịlụlụ si awawa nkụ zọgide ya okwu na-ekewele ọtọdị awawa nkụ zọgide ya okwu onye ọzọ idere ya okwu nke ahụ nke ya onwe onye ọzọ nwere ọnya a na-ahụ na Naịjirịa mgbe ọbụla ebidoro mewe ihe atụgharịa ga-ele anya ị ga-anọ na-ele anya ndị ọzọ nwere nke ha gbafuo hapụ gị nwa ọhịa mere nụ anyị na ike anyị na ọbịa leta nga asị na a na-aga ịrụrụ ewere ego Naịjirịa rụọ otu nke anyị asị anyị chere ka tụta onye ga-abịa ịrụ ya anyị asị mba na anyị ekweghị n'ihi na awụwa nkụ zọ ide ya okwu ekewele anyị asị ọ na-aga eke oke ruo mmadụ niile n'ọhịa anyị chọrọ so ọtụtụ mgbe were ọdụ ma legharịa anya n'anya ukwu Prọfesọ Nwala Tony nwanne m nwoke anyị nọ nga ugbu a anyị na ndị World Igbo anyị nwawo ndị gọọmenti anyị ahụkwara ụmụnna anyị ndị movement of Biafra ama ndị anyị kpọọ ha bịara because ahụ m gị ha dewara na newspaper sị na anyị bịara ime nga ugbu a na anyị bịara ịchọ ụtọ anyị na Buhari ga-eji adị na mma onye bịara ịchọ ụtọ ha Buhari ga-adị na mma anyị niile nọ nga anyị ga-azadịrị otu ajụjụ ma anyị azabeghị ajụjụ ahụ ihe niile anyị na-eme nga taa enweghị uru ọka na ajụjụ ahụ wụ ọ gịnị ka anyị chọrọ ma anyị azabeghị ajụjụ ahụ sị ọ gịnị ka anyị chọrọ anyị gwa atụrụ anyị vootu kpọta anyị na National Assembly anyị na-ele unu anya ọwụ anyị nwa ga-aza ajụjụ ahụ ọhịa unu nwapụ si anyị ma anyị ga-ame ọhịa anyị na-aga ime ụlọ keleenụ mmanụ keleenụ mmanụ mewere ohere akpọzie onye isi anyị ọ pụtaghị mgbe ahụ bịa sị ka ebekwa tụrụ ibe ya dụgharịwa ihe a niile ibe ha na-adọ ije na-adọgbuchi onwe ha so he is a true Igbo man a na-akọ ihe niile na-akọ elu na aka and onye jụrụ ajụjụ
jụsị onye moto ji wụrụ deputy senate president emetụ unu bịa jụzie m ajụjụ ka ha ama moto ji wụrụ deputy senate ụlọ kele ike ọha ndị Distinguished Senator Ike Ekweremadu, ọ̀pọ̀ akwụkwọ na-ede odego ọkali how many titles if Google anya. I just took a little time to Google his name. Oju ebe niile amadụ ebe m ebido wee bido n'isi ọkụ esi eme ya. So dịka nsi wee kwu his special areas democracy, Nigerian federalism, the Nigerian constitution, security, anti-corruption, environment, and economy. Because only other them are qualified to occupy a position. However, we are more many do know. Makana, if Basalo and the cabo can exact. Now, just I will be more than a way here. Unu na even any only where they are one of whom obligated to go for. Now, one night, anywhere now, we are equal. Ndị Igbo niile ọ dịrọkwa na peta ọ bịa bụrụ m ya nye m na onwe bụ onye si Enugu steeti a obodo a na-akpọ m na Aninri local government area of Enugu steeti Aninri ekene m sọ ndị ka eji mara ọ na-akpati anyị bali tụsị akụkụ enye ndị ọzọ ndị agbata obi dịka o si enye ndị Igbo nkịta na-enye ndị Naijiria niile ife ndị dị n'iche n'iche onwe physical one nwere ike na dị spiritual fanta na ọrụ ichi ya na a ma akpọnyite ike ọha maka he has been bestowed and has been bestowed on him by the Southeast Nigerian Council of Traditional Rulers. N'ọnya bụ ike ọha nke anyị fụrụ anya and n'ọnya bụ onye ga-achị anyị n'aka mụ na ndị Focus distinguished senator Abaribe gwara anyị hie maka na anyị amadụ ka o si dị n'ebe ahụ ọ bụ ike anya wekwa anyị ghọta a na-agbagoro ya bụ ike ọha akụ ọ kwụ chimchim National Assembly, His Excellency Senator Inya Abaribe, and making one night working with Joe Ejo, who is in the World Igbo Congress, and the Executive Director of Ejiofor, and do Gladine. I'm making one time working and nine more from Somalia. I am just on the right, and I can man is the Igbo area. Ani no ana ke mad ni onye si dwe abu no Igbo kana associate aba yulu ka ngo ke nga ko lo Igbo maka ndị na-ada no Igbo maka na ndị anya na-ekwuta abụ ọsọ dị ba ka na-akwa a na-agwa ndị ada ni ọ ka maka ha dị na ha dị ha ka kwe na unu ha ga-anụkwu ya ọkwa so nye very good that for Ethiopia for Onyata number. Onye working the bad name. Nearby, maybe the most can't wait on if you do that. I had the privilege of addressing the World Igbo Congress Convention
in New York in September 2016. In that address, which I entitled I had reasons that holding the World Igbo Convention in foreign lands has served its purpose during its formative years, but it was about time to brought their convention and summits home to serve as learning point for Igbo intelligentsia, political class, entrepreneurs, opinion leaders, national institutions, and delegations of Igbo associations around the world to raise Igbo consciousness, sensitize our people on matters that affect us, and to brainstorm and set agenda on how to build Igbo land of our dreams. I also discussed with some notable Igbo sons and daughters on the need to support the idea. I am indeed happy that you considered my humble suggestion by holding this summit here in Enugu. We hope every Igbo man and woman, and certainly the headquarters of Igbo land, know that you must have faced several challenges in bringing this to fruition. Just as I have said, some of the people invited were not there. And I want to tell you that I didn't expect anything less. I'm not surprised. So, I would like to urge you not to be discouraged by any initiative, but ensure that you build on these terms of faith. It can only get better. So, let me at this juncture really align myself with the theme of this summit, which is Organizing Navigating Our Future. It evokes the need for leadership, but even more importantly, it is both direction and signage. Our highly Republican nature notwithstanding, I must state that the notion of Igbo emergency and the sing-song of Igbo disunity have been exaggerated and probably taken to a ridiculous level. These are notions perpetuated by those who want to keep our people rudderless and divided. They must be condoned no more. Dissent is not the same as disunity. The unity of our people was recently demonstrated by the oneness of mind and speed with which the seemingly top-bearer condition of the leader of the indigenous people, Biafra Akpo Nnamdi Kanu, was perfected. In this regard, I would rather say that we need an agenda, and we probably have to organize better, especially politically and economically. We must dismantle the powers of others to be taken seriously by other members of the Nigerian Commonwealth. No way, even the best wing, favors a self which has no destination. So, if the dominant views in the public domain are anything to go by, then undoubtedly, the minimum Igbo demands of Nigeria is a restructure of the federation so that every component part of it can substantially harness its resources, cut its coat according to its clothes, and develop at its own speed. Instructively, the ill-fated Aburi Accord was about restructuring, even if it's not exactly as we want it today. But it was breached and discarded, which eventually plunged the nation into an unavoidable fratricidal war. Yet, 50 years after, the need called for restructuring and it turned the true federal state have only resisted. Although the call initially fell on deaf ears, it is heartwarming that the right quarters are beginning to listen and the call is gathering traction there, even from Kitato in local quarters. However, we must never relent until the needful is done. So far, there has not been any violent engagement by NDU, and this peaceful struggle for better deal within the Nigerian Commonwealth will be sustained. The dismantling of apartheid in South Africa was not achieved by violent struggle, even though there was violent struggle, but that was not dismantled it. The actualization of the equal rights of blacks in the United States of America by the likes of Martin Luther King Jr. was true peaceful struggle. There were armed struggle, there were violent struggle, but that didn't stop to Obama being the president of America. It was negotiation and democratic principle. The actualization of Indian independence by Mahatma Gandhi was by non-violent means. Nnamdi Kanu and Chief Wazirike before him were released from their respective long detention, not through violence, but through lawful and democratic engagements. My dear people, on the flip side, the rights of people to peaceful and democratic engagement must be respected. Those who try to muffle and subdue democratic engagement by citizens
are only playing into the hands of anarchists. In the same light, I want to assure you that the National Assembly will continue to uphold the rights of the people and indeed every part of the nation to fairness and equity. The Senate is currently engaging the executive arm of government on the railway development and modernization project, which has totally excluded Eastern Rail Line or Eastern Corridor. Now, vast major towns and cities like Port Harcourt, Aba, Enugu, Otukpo, Igumale, Makurdi, Kafanchan, Guru, Bauchi, Gombe, and all the way to Maiduguri. So, contrary to the attempt to misrepresent the coverage of Eastern Rail Line to the public, this corridor is not just about the southeast, but also cover the south-south, the north-central, and the northeast. Curiously, all the loans for the railway projects by the current administration totally excluded this vital corridor to the advantage of the Western Rail Line, running from Lagos to Kano. Work is already ongoing on the Lagos-Ibadan portion of this line at the cost of $1.231 billion, while the Kano-Kaduna section will cost $1.14 billion. There is also the Lagos-Calabar Standard Coastal Line, which will cost $3.47 billion. A contract was awarded for the Eastern Corridor for $4 billion in 2001. 2011, up till now, the federal government has not been even able to pay for the certificate generated by the contractors, and work has since stopped in that project. The last request to the Senate by the presidency for the approval of $5.185 billion China Exim loan indicated that the federal government was still searching for concessionaires to develop Eastern Corridor. The questions are, why would loans taken on behalf of Nigerians be paid by all Nigerians exclude more than half of the country on the benefit of such loans? It is inappropriate to conclude this address without calling on people in diaspora and at home to look homeward on their investments. As people say, Akuruno, Okoye Pataya. If we invest at home, we inevitably encourage other Nigerians and indeed our foreign investor friends to also invest in Igbo land. The task of developing Igbo land is primarily our responsibility, just as the benefits from a developed and economically viable Igbo land is our primary benefit. Our personal efforts at developing Igbo land notwithstanding, let me quickly assert that we deserve fair and equitable treatment as bona fide and important components of the Confederation. The marginalization of Ndi Igbo in our context, especially in the commanding height of the security sector, is indeed unacceptable and must be redressed. Yes. I therefore urge the federal government to seek peace and sustain it in all parts of the country. And the only way to do this is through equity, justice, and fairness. For a man that is unjustly treated will never be interested in peace. However, as I said earlier, no matter the intimidation, the harassment, and marginalization of our people, we must never be provoked into an armed struggle. It is an airway that does no one any good. But we must consistently continue to say annually to no, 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 no. And just society. Let no man be tired, and let no man give up. The night may be long, but the day will surely break. God bless you.